Ụmụnne m na ụmụnna m daalụnụ. Okay, na tele. Okay. So anyị na-amalite ife Chukwu tata. And anyị ga-esoro nwanne anyị nwanyị Barrister Chima Okorama na-etinye di ya Chief Moses Chiemeka Okorama n'aka Chukwu na-ayọ ka ọ naba ya na ndokwa. Anyị na-esoro Lady Amaka Anyanwa na-etinyekwe nwanne ya Romney Njoku n'aka Chukwu ka Chineke na-anaba ya. Anyị na-ekweso Juliet Ikezi na-etinye di ya n'aka Chukwu wo Chief Romanus Ikezi. Anyị na-ekweso Ebele Obiora na-ayọ Chukwu ka ọ nabaa Chief Christopher Iluputa Ife Agụ ka ọ nabaa ya na ndokwa. Anyị na-ekweso nwanne anyị nwanyị Camelia Udom na-ekele Chukwu na-ayị ya maka ọgwụgwọ ọrịa, na-ayọ ka ọ na-echekwa ya oge niile ka ahụ gbachiche ya ike. Anyị na-ekweso Dr. Eugene Okafor na-ayọ Chukwu ka ọ nabaa n'etiti ndị dị nsọ Reverend Father Nicholas Iwuagwu ọnwụrụ n'ụtụtụ a. Anyị na-ekweso Dr. Eugene Okafor na-etinye nwanne ya nwoke wu Nicholas Okafor n'aka Chukwu ka Chukwu nna mee ebere naba ya na ndokwa. Anyị na-eso Sir Silvanus Egbunam and his family na-ayọ Chukwu ka ọ nabaa Lọlọ Angelina Okoro naba ya nye ezumike na ndokwa. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Yukaristia site n'ịkpụpụta njọ anyị. Ekwupụta mgba Chineke jike niile na unu ụmụnna m na-emeghele m nke ukwuu site n'echiche na okwu na omume na site n'ịhapụ ezi omume kwesịrị na m ga-eme site na mmehie nke kasị n'ukwu. Ya ka nna ya Maria dị ngọzi weji n'ọkpụ na ndị mmụọ ọma na ndị nsọ niile na unu ụmụnna m unu ghara esekpụrụ Chukwu anyị ayọ. Ka Chineke jike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe.
Chineke n'elu kacha elu. Ka anyị rịọ arịrịọ. Chineke jike niile dị ndụ ebi ebi, biko mee ka mmụọ nke anyị jiri bụrụ ụmụ gị zuo oke n'ime anyị, ka obi si anyị ike ịdị na-akpọ gị nna, anyị ewee tozuo oke n'ịbata n'oke ahụ ikpere anyị na nkwa, site na onye nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị ebe ebe. Ihe ọgụ nke mbụ ewetara n'akwụkwọ mbụ nke ndị eze, isiokwu. Kwuru n'elu ugwu n'ihu onye nwe anyị. Mgbe Ịlaịja ruru Horeb, ugwu nke Chineke, ọ banyere n'otu ọgba nkume ịrahụ ụra. Onye nwe anyị nyere ya iwu sị, bilie pụọ, gaa guzo n'ihu m n'elu ugwu a. Ma Ịlaịja gara guzo n'ebe ahụ. Onye nwe anyị sitere n'ebe ahụ gafee, mee ka oke ifufe dị ike fekwasị ugwu ahụ. Ifufe a mere ka nkume dị ukwuu ahụ gbawaa, ma onye nwe anyị n'onwe ya anọghị n'ime ifufe ahụ. Ma ifufe ahụ gasịrị, onye nwe anyị mere ka oke ala ọma jijiji dịrị n'ugwu ahụ, ma onye nwe anyị anọkwaghị n'ala ọma jijiji ahụ. Ma ala ọma jijiji ahụ gasịrị, ọkụ dị ukwuu nwụrụ n'ugwu ahụ,
ma onye nwe anyị anọghị n'ọkụ ahụ. Ma mgbe ọkụ ahụ gasịrị, nwa olu nta dị nwayọọ dara. Ma Ịlaịja nụrụ ya, o ji uwe mwụda ya kpuchie ihu ya, pụọ gaa guzo n'ọnụ ụzọ ọgba nkume ahụ. Nzọpụta gị. Onye nwe anyị, mee ka anyị hụ obiọma gị, nyekwa anyị nzọpụta gị.
Ihe ọgụgụ ewetara na akwụkwọ ozi Pọl dị nsọ degara ndị Rom isiokwu: aga m ekwe ka ama m ikpe ma a sị na nke a ga-enyere ụmụnna m aka. Ihe m na-ekwu ugbu a anaghị m ekwu ka etoo m. Eji m Kristi na-ekwu eziokwu. Akọ na uche m na mmụọ nsọ na-agbara m akaebe na ọ bụghị asị ka m na-atụ. Ihe ahụ m na-ekwu bụ na ọnụma juru m obi nke ukwuu. Oke ihe mwute na ihe mgbu dị m n'obi karịrị akarị, nke na aga m ekwe ka m bụrụ onye abụrụ ọnụ, ka m bụrụ onye kewapụrụ na Kristi, ma ọ bụrụ na nke a ga-enyere ụmụnna m ndị Izrel aka, ndị mụ na ha bụ otu agbụrụ. Ha bụ agbụrụ Chineke jiri mere ụmụ. O tubere ha ugo, ya na ha bịakwa gbaa ndụ. Ọ bụ ha ka e nyere iwu, bụrụkwa ha ka e nyere usoro ziri ezi esi ekpe ekpere n'ụlọ nsọ. Ọ bụ ha ka e kwere nkwa dị iche iche. Ha sitere n'agbụrụ nna nna anyị ochie ha, ndị tụrụ ntọala okwukwe. Nke ka nke bụ na Kristi si na agbụrụ ahụ pụta. Ka ngọzi dịrị Kristi onye bụ Chineke ebighị ebi ebighị ebi ebighị ebi ebighị ebi. Amen. Ngọzi dịrị eze na-abịa n'aha Onyenwe anyị. Udo dịrị ụwa, ebube dịrị igwe. Haleluya, haleluya, haleluya.
Jesu gwara ndị na-eso ụzọ ya ka ha banye n'ụgbọ mmiri buru ya ụzọ kpọfee n'ofe nke ọzọ, ma ya onwe ya nọdụrụ ka o ziga igwe mmadụ ahụ. Mgbe o zichara ha, ọ gara n'ugwu ebe naanị ya ga-anọ kpee ekpere. Naanị ya nọ ebe ahụ ruo mgbe mgbede. N'oge a, ụgbọ mmiri ha egamila n'ime osimiri. Ebili mmiri na-ebugharị ha n'ihi na ifufe na-efegide ya. N'elekere 4 nke chi ọbụbọ, Jesu bịakwutere ha na-aga ije n'elu mmiri. Mgbe ndị na-eso ụzọ ya hụrụ ya ka ọ na-aga ije n'elu mmiri, egwu jidere ha wee sị, "Ọ bụ mmụọ." Ha tiri mkpu n'ihi egwu. Ozigbo ahụ ọ gwara ha sị, "Obi sie unu ike, ọ bụ m, ụjọ atụla unu." Pita zara ya sị, "Onyenwe anyị, ọ bụrụ na ọ bụ gị, tie iwu ka m bịakwute gị n'elu mmiri." Ọza ya sị, "Bịa." Pita siri n'elu ụgbọ mmiri pụta, gaa ije n'elu mmiri gakwuru Jesu. Mgbe ọ hụrụ ifufe ahụ egwu jidere ya, o wee malite imikpu na mmiri. O tiri mkpu sị, "Onyenwe anyị, zọpụta m." Ngwa Jesu setịrị aka ya ghọta Pita sị ya, "Gị onye obere okwukwe, gịnị mere iji nwee obi abụọ?" Mgbe ha batara n'ime ụgbọ, oke ifufe ahụ wee kwụsị. Ndị nọ n'ụgbọ ahụ wee kpọrọ ya isi ala na-ekwu sị, "N'ezie, ị bụ nwa Chineke." Ozi ọma nke o sekpụrụ ụwa. Tata anyị ga-eji mkpụrụ okwu ole ma ole anyị aka were lawa taa. Ọ wụghị okwu dị ahụ ka anyị ga-ekwu,
nke mbụ wụ Chineke nna anyị anaghị ahapụ anyị ka anyị ghara na inwe nghọta n'ebe ọ nọ. Ọ na-eji ụzọ dị iche iche na ndụ anyị were gosi anyị si na ya nọnyere anyị oge niile. Ọwụladị mgbe ihe na-esi ike maọbụ ihe na-agazi ọfụma, ma mgbe anyị nọ n'ute ọrịa, maọbụ mgbe ụjọ na-atụ anyị, ma mgbe ihe niile na-aga echeresi ihe ga-aga jijiriri ya na-aga gburugburu, Chineke na-nọnyere anyị oge niile. Onwe mgbe ụlọ ji hapụ anyị aka. Ọ na-eji ọtụtụ n'ime ọnọdụ anyị nọ na ndụ anyị were gosi anyị ọtụtụ ụzọ o jiri nọnyere anyị. Ya mere tata anyị na-eshite n'ihe mbọ na ihe ọgụgụ mbọ anyị nọ were hụ otu Chineke siri nọnyere anyị, nọnyere nna nna anyị ha, na-anọnyekwara anyị oge niile, gapenu na-anọnyere anyị oge niile. Nke mbụ wụ Elaịja. Ọ wụrụ onye amụma dị ikikere, dị onye amụma na-enweghị onye atụ, onye amụma obi siri ike na agba ochie. Elaịja ọ bụghị obere onye amụma. Ọ bịara n'oge onye ọjọọ na-achị Izrel owu Ahab na nwunye ya Jezebel. Abịara ha ile ndị ụmụ Izrel, ndị Chineke duhie ha ụzọ, sụmụfewe arụsị akpụ aba, sụmụfewe ihe ndị akpụrụ akpụ na-enweghị ndụ. Enwere ha anya na ha ahụ ụzọ, nwee ntị anaghị anụ ihe, nwa ọ na-anaghị ekwu okwu. Ihe mmadụ jiri aka kpụọ, mmadụ ji aka ebugharịwa. Ha si ụmụ Izrel fewe ihe, ha fewe ihe ndị ka ha were nwee uru n'ebe onye ọchịchị ha nọ. Ụmụ Izrel alafe na-efe arụsị apịrị apị, arụsị eji aka kpụọ. Chineke were jide Elaịja onye amụma ya si, gaa jee gwa onye chiwa Izrel owu agha. O wetu aka na nwe ndị onye amụma echere na-eburu ya amụma wu Elaịja. Ya were na-achụgharị Elaịja iji gbuo ya. Nke mere Elaịja chie n'okwu ọnụ ya si, mmiri agaghị ezo n'ala Izrel afọ 3 na ụma. Mmiri ezoghị, ya machi eluigwe si mmiri agaghị edoghị, mmiri agaghị kpọm. Mgbe nke a mechara, Chineke jiri ohu Elaịja kpọkọọ ndị amụma niile na-efe arụsị ya na ndị ụkọchukwu na-efe arụsị ya ụba n'ugwu akpọa Kamel. Kpọkọọ ha n'ugwu Kamel ka ha kpado aja nsure ọkụ ha. Chienu ruo n'ehihie ha kpọgidere Baal, biko bịa nara aja ihe. Were mma makachicha onwe ha ahụ, ọbara na-agba. Ha na-eti akpọ si, Baal bịa zaa anyị, bịa rie aja gị. Baal azaghị ha. And then mgbe ka emechara, Elaịja lekwe na aja nsure ọkụ ya, lee ya gbuo jacha ya, wunye mmiri. Ha wunye mmiri, kuru mmiri wuo ya, ha wuo ya mmiri. Ya kpọkuo Chineke ya wuo Yawe, Chineke ndị Izrel, si, Chineke bịa nara aja gị. Chineke chi n'elu ji ọkụ ya Elaịja ya narị ozugbo, na-agbaghị machis, na-etighi ya ọkụ. Medumere pịa ma nkume ma ha niile jiri gbado ebe a na-etu aja nsure ọkụ.
nke mere Elija sị leni ndị na-efe arụsị ya, ndị amụma na ndị ụkọchukwu ndị na-efe arụsị ịchịkọ aha otu nga achịkọ ihe ele gbuo ohi gbuchie ehi. Mmiri abịa dowe mmiri na-edobe afa ọnụ ụma ya bido doo. Mgbe Jezebel nụrụ nke a, ya sị baa mba ọbara sị ma ụbọchị na-abịa abịa anyị agaghị eduo Elija ndụ, ọ ga-anwụ lele. Ụjọ aghọrọ Elija gba ọsọ jewe Mount Horeb, ebe ugwu Horeb, jee banye na otu ebe nkume nwere mmadụ nwere ike ịba jee nọ ji ebe ọchị. Ya were mewe Chineke si Elija olee ihe imewe ebe a sị maka ihi gị maka ihi ndị gị ka m jiri gba ọsọ nọrọ ebe. Ihere ya bịara ya dịka onye ọlụ ọgụ, onye agha hafụrụ nga edowere isi gị nọrọ nga ahụ ekpele ndị iro gafee ya gara ya gba ọsọ. So Chineke si ya ka nke ha agaghị eme. E were mee ka Elija were hụ ala ịma jijiji. Chineke anọghị na ala ịma jijiji. Ya were hụ ọkụ rewe n'ugwu ohi. Chineke anọghị na ọkụ ohi rewe. Ya were hụ oke ufufe fewe niile okwute niile na-akụsasị ya. Chineke anọghị n'ebe ahụ. Ya were mgbe o jiri mee Chineke were olu ntakịrị were bu ya okpu. Ya were sị Chineke nọ ebe nọ na olu na-adịghị ike. Nke a mere ka Elija jiri were efe kpuchi ihe ya. Ihere bịara ya maka otu o siri ghara ebe Chineke ji ike niile siri ọ kwụsị ike ya ghara ya gbara bịawa ala Horeb. So nke mere na ndụ onye amụma Elija, ọ na-emekpe na ndụ anyị, ọ na-eme na ndụ anyị ruo taa. Anyị ahụchala sa Chineke anyị ji ike niile, Chineke anyị nwere ikikere niile iji mee ihe ọbụla ọ chọrọ ime. Ochile anyị ahụ na ịtụnanya o mere na ndụ anyị, ihe ịtụnanya o mere na ndụ mba niile. Anyị anaghị enwe ntụkwasị obi, anyị enweghị nchekwube si na Chineke dịdịkwa na-eme otu onye. Ọtụtụ oge anyị ghara ọsọ imeme gba ọsọ maka na otu onye bawa mba si ma gapụchighị ime ya ni, aga m akụri gị taa, aga m etigbu gị, aga m azọgbu gị ma ịkpụchighị mkpọkụ aha Chineke. Anyị agba jee daba n'ọnụ ndanda. So Chineke na-abịa ebe ha gbakwa anyị okwu si unu mewe ihe m chọrọ si unu mewe. Ọ na-eji n'ụzọ dị iche iche, ọ na-eji oke ufufe na ndụ anyị, ọ na-eji alịma jijiji na ndụ anyị, ọ na-eji ọkụ na ndụ anyị, ọ na-eji ọrịa na ndụ anyị, ọ na-eji ihe ndị niile gị kpali anyị n'ọdịdị anyị, ji ebe ndị ka o were chuli anyị elu si anyị Chineke dị ndụ. Ọ na-agwa anyị okwu na ime obi anyị, were olu ntakịrị agwa anyị n'ime obi anyị, agwụkwana m Chineke, adị m ndụ, ana m eme ihe niile. Enwere m ikikere ịgbanwe ndụ gị, enwere m ikikere ichike n'aka gị gbanwee obodo gị, enwere m ikikere ichike na ndụ gị gbanwee ụwa niile.
dịka Elaịja ọ na-agba anyị mee dịkikere anyị ji imeni sa ije eje lee Elaịja tee ihe mmanụ ga-anọchi ndụ anyị anyị lee jeje tere ihe mmanụ onye ga-awụ eze nọbịa n'ihu ga-ele ndị na-emebi obodo okike Chineke ekere ndị ga-eje kpatuo ohi ihe ka o mere chike n'aka Elaịja. So Chineke nna dị nwana Jesu Kristi nyekwere ụmụazụ ya ụdị ngọ ahụnaghị otu Chineke nna otu dị nwana Jesu Kristi jiri lee ọtụtụ mmadụ were ugbo achịcha ole ma ole were zụọ ha ya rijuche afọ ya afọkwa ya ete ihe n'ụgbọ mmiri sumuchewo dị nwana Jesu Kristi aga n'elu ugwu ka akpa ekpere ebe o jere n'elu ugwu ka akpa ekpere n'ụzọ ebe elekere 4 ha were ihe eme ka ifufe na-efe na-apagharị ụgbọ mmiri ha na-eme ụjọ abịa ha ụgbọ nke a gara ha itinye echiche ọ gara banye ha na ndụ ha si na di nwana Jesu Kristi nọnyere ha ma ụgbọ mmiri ha gawa were ma ụgbọ mmiri ha ma ifufe na-efe ya di nwana Jesu Kristi nọnyere ha o mere ka ha nwee ngọ na ndụ ha si na di nwana Jesu Kristi nọnyere ha ọbụla dị mgbe oke ofufe na-efe di nwana Jesu Kristi ga-aga ije n'elu mmiri were kwesị ofufe ụjọ bịara ha ya were nye ha ngọ na ndụ ha si na anya nwere ikikere onye gara ije n'elu mmiri onye sịrị Pita gapụ emu n'elu mmiri ọ ga na-enye anyị ngọ ọ ga na-enye anyị ngọ aga egosi anyị n'ụdị ọdịdị ya anyị ga-eme ka anyị nwee ngọ asị na ya nọnyere anyị oge niile arụ ma anyị nwee ngọ ole ihe okonye anyị ngọ si na ya nọnyere anyị n'ụzọ pụrụ iche ọ wụ iji were kwado okwukwe ụmụnna anyị niile ụmụnna anyị ndị nwoke na ndị nwanyị iji kwado okwukwe nke nzukọ ya iji kwado okwukwe nke ukwu na ibe anyị were gwa ha si anyị na onwe anyị nwere ngọ apụrụ iche si na di nwana Jesu Kristi nọ n'ime anyị nọ n'etiti anyị na-akwado anyị oge niile ka anyị were lee ụmụnna anyị lee ha okwukwe ha na-eme ka ọ na-esi ike oge niile ka ụjọ ghara na-eto ha dịka onye dị nsọ St. Paul ihe ewu ihe mere na o jiri nwee mgbu edi egwu paa ya ewu ihe nnukwu maka ụmụnne ya ndị nwoke na ndị nwanyị ndị Juu ibie dịkotechiri gbere Chineke azụ dịkotechiri anaghị anabata nkụzi na n'ebe nkụzi si na Chineke nna mebifukarala anyị nke o kwere iji enwe ya bụ Jesu Kristi ya mere o jiri ihe ha si olee ihe a ga-eme iji mee ka ụmụnne ya ndị a were lọghachi n'ebe Chineke nna kwadoro ka anyị nọrọ. So o jiri gosi ịhụnanya ya were sị nke ha bụ Chineke ọ bụ Chineke kpọrọ ha nke ha bụ ndị nna nna anyị ha nke ha bụ nkwa Chineke kpere nke ha bụ ọgbụgba ndụ Chineke gbara olee ihe so n'otu aka ahụ anyị nwee ịhụnanya pụrụ iche siri ike n'ebe ụmụnna anyị nọ kpee akwa kpee ekpere yọọ Chineke sị ha ndị bụ ndị Chineke hụrụ n'anya pụrụ iche
nke bụ ọ kpọrọ anyị niile ka anyị wụrụ ndị Izrel ọhụụ. Ohuru ndị a nyere ndị Izrel bụ ohuru e nyere anyị taata, ka anyị were nwee ikikere iche na ngwa Chineke nyere anyị n'ebe ọ nọ, were kpọghachi ụmụnne anyị azụ, gwa ha banyere Chukwu, gwa ha maka ịhụnanya Chineke nyere n'ebe anyị nọ, gwa ha ka Chineke nna chiri hụ ha n'anya, ka ha were lọghachi azụ, soro anyị na-efe Chineke ofufe kwesịrị ka anyị na-efie ụbọchị Sọnde niile, ụbọchị ụka niile. Ka Chineke nna nye anyị ikikere na ugbu a ka anyị were na-agara ya ozi, na-agbara ya odibo, na-akwado ụmụnna ndị nwoke na ndị nwanyị, ka ha were nwee ịhụnanya pụta isiri nwee n'ebe Chineke nọ. Ka Chineke nna gbaa anyị ume site taa ruo mgbe niile. Chineke nna gọzie unu. Ekpe m n'otu Chineke nna ji ike niile, onye mere eluigwe na ala, ihe dum a na-ahụ anya na ndị a na-anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa tụ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, amụrụ amụ, emeghị eme, ya na nna bụ otu ihe ha ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị siri n'eluigwe gbadata. O were ahụ na Virgin Maria, site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge echichi nke Pontius Pilate, ọta ahụhụ, ọnwụọ, elie ya, ma o bilitere n'ụbọchị nke atọ ka Akwụkwọ Nsọ siri kwuo, ọ ragoro n'eluigwe, nọrọ n'aka nri Nna, ma ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekpe m na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye siri na Nna na Nwa pụta, onye a na-esekpuru na-etogodo ya na Nna na Nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekpe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik. Ekwupụta m otu baptizim maka mgbaghara njọ. Ana m atụ anya maka mbịaghachi nke na ndị ụwa ọzọ na-abịanụ. Amen. Ndị otu Kristi dị gbakọrọ nọ ịchụ àjà nke misa nke taa na-ekpere anyị ka Chineke chọọ nụ dịwanụ, ka Chineke nye anyị ike na nụrụ ekpere anyị.
Chukwu anyị dị ndụ, ebe iji achịcha dị ndụ na-azụ anyị, mee ka anyị na-akwụdosi ike n'okwukwe site n'ife, bịakwa na-eso nkụzi Kristi kụziri anyị, nke na-enyere anyị aka ịbịaru n'ugwu dị nsọ were hụ gị ebe. Ihe ndị a ka anyị na-arịọ site na Kristi nwa gị. Rụwanụ ụmụnna m ka aja mụ na unu bụrụ ihe ga-asọ Chukwu nna jike niile nara nụ. Onye nwe anyị, i sitere n'ebere gị nye anyị onyinye nke anyị na-ebutere gị. Biko nara aja nzukọ gị na ehunyere gị iji meda gị obi. Mee ka anyị site na ya bata n'ime omimi nke nzọpụta gị site na Kristi dị nwe n'anyị. Onye nwe anyị nọnyere unu. Welitenụ obi elu ka anyị nye n'ụdị nwe n'anyị Chineke anyị ekele. O kwesịrị ezie bụrụkwa ihe zuru ezu na-azọ ndụ
na anyị ga-enye gị ekele oge niile ebe niile nna dị nsọ Chineke ji ike niile onye dị ụwa ta ụwa site na Kristi dị nwenụ anyị, onye jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ kwere ka mụọ ya na Virgin Maria. Ọ gbapụtara anyị n'ọnwụ ebe site n'ọnwụ ọ nwụrụ n'elu obe, bịa si na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebe. N'ihi nke anyị na-eso igwe ndị mmụọ niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-asị: nsọ ezi so gị na-edu ihe dum nsọ, anyị na-arịọ ka ido onyinye ndị a nsọ site n'ihukwasa ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ nke o ji aka ya wee nara, were achịcha nye gị ekele na otito, nyawa ya nye ya ụmụazụ ya sị: naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke egedoro onye maka unu. Otu ahụ kwa ka o siri mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya, nyekwa gị ekele na otito, bunye ya ụmụazụ ya sị: naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebe. A ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile, ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụta n'ihe omimi nke okpukpe anyị na-eme ugbu a. Na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikpere ka anyị dị mma ịkpụrụ n'ihu gị na-efe gị.
anyị ji umeala arịọ ka anyị bụ ndị na-anata ahụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Francis na bishọp anyị bụ Nicholas na ndị ofufe ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe were gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, na ndị apọstụl na ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa were keta ndụ ebe ebe. Ka anyị soro gba ha na-eto gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa niile ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna jike niile nsọpụrụ n'otito niile site n'ụwa ta ụwa niile. Anyị kụziri anyị were kpọkuo Chukwu nna. Ọchịchị gị bịa, ka emuche gị n'ụwa ka esi n'eluigwe. Na nke atọ nri nke ụbọchị anyị, ara anyị mmehie dịka anyị si gbaghara ndị mehiere anyị, ekwela ka anyị kpee n'ọnụ anyị, zọpụta anyị na ihe. Zọpụta anyị na-arịọ gị osepụrụ ụwa na ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka zọpụta anyị na njọ oge niile. Anyị ewere gbalaha nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nwe anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gbara ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ n'udo nke m ka m na-enye unu. Elekwala anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe. Udo nke osokpụrụ ụwa dịrị unu mgbe niile.
atụrụ nke Chukwu, lee onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha nwere isi ọma bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Ọbara nke Kristi doro anyị ruo na ndụ ebe ebe.
ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, biko mee ka ahụ na ọbara nwa gị nke anyị natara wetara anyị nzọpụta. Mee ka anyị jidesie aka ike na ihe nke eziokwu gị site na Kristi dị nwenụ anyị. Biko nọdụ n'ala, sonye mekpu bịa n'ihu. Otu dịnụ Jesu, onye jisi ike. Ụmụnne na ụmụnna m, anyị ma na ahụ na-abụ gara aga na-enyere anyị parish priest. Since anyị ji bịa ebe ihe anyị na-enwe bụ administrators, enyere anyị parish priest, nye anyị assistant. Mana ka anyị si wee ghọta ka esi gwa anyị na the assistant na arọ na-abụ atụgharị afọ. Ya mere anyị ji wee dee ife anyị dere na ebe anyị na-atụkarị alụ, anyị na ụmụ nwanyị, ndị nwoke na ndị nwanyị na-atụkarị alụ, wee bụ na Fada Ignatius Okoroji bụ the parochial pastor anyị, nya the assistant priest anyị nwere ebe a, a na-enye a new station, ya bụ na ọ na-apụ. Mụ na chia lady anyị gbasịa, anyị na ụmụ nwoke ndị ọzọ na ụmụ nwaanyị bịala n'ụka gara aga, mgbe anyị ji nweta, anyị ji nụ na ha nọ na-ana. Anyị ewee sị na anyị ga-emeghe forum anyị ka anyị si ekwu ya nke anyị kwekọrịta na nkwa na onwe ife gbasara anyị nwa na anyị ga-emeghe forum ahụ ka ndị chọrọ inye aka nye aka. Ọ ga-adị mkpa na m gwara ụnụ na Fada Ignatius achọbụrụ ka anyị mee ya, mana anyị sị na ọ ga-adị mma na onye bịa na anyị asị ya nọdụ mma na ọ na-ana. Ọ da ejetekwa n'aka, anyị ma na onwekwa mgbe o nwere ike gafete maka ebe ọ na-eje tere aka, ya ọ na-eje transfer. So ọ ga-akara anyị ụka n'ụka na-abịanụ, ya bụ ụka ikpeazụ ọ ga-aka ebe a. Ọ bịazi ọzọ, ịma na ọ bịara abịa ma ọ bụrụ ọzọ na ọ na-anọ. Anyị wee na-ayọ ndị otu anyị, ama m na ife siri ike, arụ sokwa afụ m nwe ụfụ, nsị gị na ọ dị afụ m, ana m asị o so afụ m. Mana anyị ga-agbalị na mbọ ka anyị mee ka anyị si ya na ọnọdụ ọ nọrọ anyị n'ivute na ọ na-apụ, mana Chineke ma nke ka mma. Ebe ọ na-eje nwee ike bụrụ ka Chineke si chọọ n'ebe ọ ga-eje nọ. Ya na anyị ga-asị ya nọdụ mma ka anyị si eme. So ụmụnne m, ka obi jụrụ onye oyi ka ọ gara ịjụ anyị oyi. Ọ ife ọma, ife ọbụla Chineke weta dị mma. Ya na anyị ga-egosikwa Chineke na ọnọdụ anyị na obi sọrọ anyị ụsọ ka o si wee nọ. Ya biko nụ, welite na obi ka anyị mee ka anyị si eme, maka ana m ene anya na Ada Forum, ọ dịrọ nke ya ndị St. Clement na-eme. St. Clement, St. Clement, our home. Ya ka ọ ga-adị etu a ka ọ dị, ka Chineke gọzie anyị niile n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Dịka otu ọsọ onye mekwuchiri kwuo, unu ga-continue with the committee of friends, the forum, and then anything unu nwere unu ga-edie n'ahụ ya, unu ga-eje nye ya na Florence Park. Yeah, so that's his next assignment.
our house of formation, he's going to be assistant to Father Shiju. Father Shiju, I was with him, was under him as he was the pastor. He's still the pastor of Our Lady of Solace. So effective September 1, Ogeche to be the superior in Florence Park, assisted by Father Ignatius Okoroji, and all of them will serve as retreat masters, both in Florence Park and Branchville communities. So there are up to 4 or 5 priests there now. They are all working together. So he's going into a nice place too. Yeah, so I have received the letter of obedience of the next priest. So we are working for his health insurance, and then we will get him in here to start with us effective September 1. So we are here today. Tomorrow we are in another place. So that's why when we are in a place, we leave good mark, and they try to do the work of God and not our own work. We don't carry out our own agenda, but the work assigned for us to do. So that's the way we are. We are religious under the vows of chastity, poverty, obedience, and we don't do our own things. That's the difference between us and diocesan priests. We live obeying the laws, the rules and regulations of the place, local church where we are. Although we are pontifical right under the Pope, which means we are not secluded to a place. So we can be sent from here to Australia or to United Kingdom or here and there. So at any given time. So that's the way we are. So, Bali and Gunu Warike made the forum creatory. Whatever is expected by the parish here, and then you write it. We respect the intentions of the donor. You give to him. It's left to him to do whatever he wants to do with it. We don't violate your intentions. So that's the way we are. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu jike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Lawanụ misa gwụsịwo. Yeah, have a nice week, okay? Okay.